n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Mara nke Onyenwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu ụmụnna ndị hụrụ n'anya dị ka ndị kwere na mbilite n'ọnwụ, maka ọnọdụ nke mbilite n'ọnwụ nke nwanne anyị bụ Roseline Isiwu, anyị na-ekene Chukwu maka onyinye nke o nyere ya na ihe dị iche iche o ji gọzie ndụ ya. Kịta anụnwa ọ sọrọ Chineke ka ọ ga-anachite n'ebe o si bịa. Anyị agbakọrọ gị yọọ Chineke ka ọ nọrọ n'ezi aka nke ya, na-ayọ Chineke ntasi obi n'isi ndị nke ya, ụmụ ya na ndị na-eruru ya uju, enyemaka Chineke na mmemme ọnwụ ya taa. Na-ayọ Sera Chukwu ka ha ncha bụrụ na ntụziaka nke ya. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omi ndị arịa nsọ, ka anyị kweta na ha emeela site n'ikwupụta nje anyị gaa. Ngwa Chineke ji ike niile ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara nje anyị ma doro anyị na ndụ ebi ebi. Bee akwa maka onye nwụrụ anwụ, tie mkpu akwa, tisie ya ike iji gosi nnukwu nke obi gị, mwute nke obi gị. Jiri ugwu na nsọpụrụ kwesịrị ekwesị dozie ozu ya nke ọma, nọrọkwa n'oge a ga-eli ya. Bee akwa ga-egosi nnukwu mwute ị nwere. Gbaa anya mmiri ga-egosi nnukwu uru gị. Bee ya otu ụbọchị ma ọ bụ abụọ, ka ị were zere nkwutọ.
nke a gacha, kasie onwe gị obi na mwute gị, maka na ihe mwute na-eweta ọnwụ, uru na-eweta ike ọgwụgwụ na nsogbu, uru na-abawanye ụwa nwa mgbenye na anyịtụ mkpụrụ obi ya. Ahapụkwala onwe gị n'iri uju, chụọ ya, cheta njedebe nke ndụ gị. Echefukwala na nnaghachi azụ adịghị. O nweghị uru obi mwute gị bara onye nwụrụ anwụ, kama ọ bụ onwe gị ka ị na-emerụ ahụ. Cheta ihe dakwasara m taa, cheta ihe dakwasara m, maka na ọ ga-adakwasa gị. Taa bụ nke m, echi ga-abụ nke gị otu a. Ka elisie mmadụ, si likwa ncheta ya. Mkpụrụ obi sie onwe gị obi maka nke a. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, ndị wenu bụ onye nche m, o nweghị ihe m ga-achọ. Ndị wenu bụ onye nche m, o nweghị ọzọ m na-achọ. na
Second reading. A reading from the letter of St. Paul to the Philippians. For us, our homeland is in heaven, and from heaven comes the Savior we are waiting for, the Lord Jesus Christ. And he will transfigure these wretched bodies of ours into copies of his glorious body. He will do that by the same power with which he can subdue the whole universe. The word of the Lord. Thanks be to God. Hallelujah, for the Lord God omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah, for the Lord God omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Come you, my Father, blessed the Lord, inherit the kingdom, prepared for you since the foundation of war. Hallelujah, hallelujah, praise the Lord. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Jọn dere. N'oge ahụ, Jesu gwara ndị ụmụazụ ya sị, obi alọla unu mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na m. N'ụlọ nna m enwere m ọtụtụ ebe obibi. Ọ bụrụ na ọ bụghị otu a, agara m agwa unu na m na-aga ịkwadoro unu ebe obibi. Ọ bụrụ na mụ a ga-akwadozichara unu ebe obibi, aga m abịaghachi ịkpọrọ unu, ka ebe m nọ bụrụ ebe unu ga-anọ. Unu ma ụzọ ebe m na-ala. Tọmọs sị ya, Dinwenu, anyị amaghị ebe ị na-ala. Olee otu anyị ga-esi mata ụzọ ahụ? Jesu sịrị ya, mụ onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla ga-abịakwute nna ma ọ bụghị site na m. Ozi ọma nke osebruwa.
Father nọrọ anyị n'isi oche. Very Reverend Father Dr. Kelechi Dike, Dean Halmon Adinari. Ndị ụkọchukwu niile nọ n'ebe a. Ndị catechist na mmadụ niile, ndị nne na ndị nna, ụmụ Chukwu, otito dịrịnụ Jesu. Otito dịrịnụ Jesu. Ụlọ m dị n'eluigwe mara mma. Ụlọ m dị n'eluigwe mara mma. Ụlọ m dị n'ụwa mana nke dị n'igwe ka ya mma. Ọnwa dịrọ ya. Ụlọ m dị n'ụwa mana nke dị n'igwe ka ya mma. Ọnwa dịrọ ya. Onye nwe anyị nọnyere unu. Anyị gbakọrọ maka isi mama anyị bụ Roseline Isiwu ya ladogide ya la nke ọma. Ekpere anyị bụ na site n'ezigbote ndụ o biri na Chukwu ga-emere ebere, kpee ya ikpe ma nabata ya n'ala eze ya site na Kristi dị nwa anyị. I'm sorry na o kwecheghị m ma ọ bụrụ ndị akịsị na o kwecheghị. So ọ bụ na ụlọ gara m ma ọ bụ na anụghị nri ma ọ bụ mhuche ide ehuche na-eweli iwe na m na onwe m asị na onweghị onye tiri ihe etiri mgbada imi ga-emeghe na so imi na afọ m maka na m na onwe m si na ọnwụ just a week today ka e lere onye nọ m nso. So the toil is on me. Mana Chukwu ga-enye amara na anyị ga-enwe ike ịgwa nwa anyị obere okwu site na Kristi dị nwe anyị. Ihe m chọrọ ịgwa anyị dị ụzọ atọ. Nke mbụ bụ the power of death. The power of death. Ọnwụ nwere power. Ama mmimar. The power of death. Ike ọnwụ nwere. Ike ọnwụ nwere. Nwachukwu kumeleke ike ọnwụ nwere. Asị m kume ike ọnwụ nwere. The power of death. Death, the powerful, believe it or not. And you may not know until you experience it. Because when a drone, please, not in the church. Please, I beg you. That's for outside coverage. Thank you. God bless you. Death has power to do a lot. One, forever and ever. At least on planet Earth. Death has the power to separate you from your loved ones. No matter what we do today, Lolo, Roseline Isiwu, whose remains lies here before us, is gone and gone forever. That's the power of death. You will not see her smiles again. You will not be able to hear her voice again. You will not be able to touch her again. You can't share pain and joy with her again. In fact, death has given her just a new title, late. From Lolo, no Gabo, late Lolo. That's a great power. Whether we like it or not, death has that power.
to separate a child from the mother forever. That embrace, mmako ahi na amako mama gị, nkata ahụ gị na ya na-akpa, death can bring it to a final end. That's a power. But that's just one of it. And there are many more. And I don't promise you to say all of them, but we'll just highlight a few. Death can put great men and women into tears. Even soldiers. Ndami na akuzi ha ka eshe di ihe ike. Mana ebe ị na-afụ onye bụ odogwu n'ahịa ọ na-ebe akwa bụ n'ọnwụ. Unu ma na ọnwụ abụghị sọsọ nọ na-eme ka ndị kara obu beekwa. Na ọnwụ mere Jesu Kristi obeekwa. Dịka Chukwu nwa emere mmadụ, death had the power to lead Jesus to tears. It would seem death has inimitable power. Ihe mere ka Chukwu n'onwe ebe akwa. Hey, well, Chukwu in the sense of Chukwu nwa emere mmadụ. Maka na ọ bụ mmadụ n'ihe niile belụsọ na gịnị na njọ. Ma o nwere ihe ebe akwụkwọ nsọ dere na Jesu bere akwa na-abụrụ na John chapter 11 verse 35 n'ọnwụ Lazarus. So death had the power to make Jesus to cry. And ihe ọgụ nke mbụ na-agwa anyị, look, don't be ashamed to cry. Maka na itie too much. When that power comes, it will overwhelm you. I just told you that last Friday, my uncle, who, by the grace of God, through him, came to a seminary. But I'm through the back door. Maka na ele dig mo entrance, or be interview. But my uncle met director or Sidrumbia. Biazia interview, me exam pass, Utaka Mishu Bata. I can imagine you call Bar, Makanda Dara exam, qualify an interview. If I told him the same primary school wage, pass the first one, better the second one, or that and pass, or buy a leg up to today. But that's my noble, but I don't catch push. So that my uncle died. Because no last of my father's family, and my father is 84. I was managing my cry. Whenever I wanted to cry, I tried to cry where no one else will see me. When the power of death comes, it will overwhelm you. So also, publicly, I began at the wrong place. Mbana Kamas. That song, I joined the song with all passion before I knew it. In fact, shamefully, that's the power of death. That's the power of death. Death is also powerful because death is uncertain. The uncertainty of death in a month or another one way. In Maranendo Igbo, science is able to tell you na Zotata by 4 p.m. You know science is able to do that. You know science is able to tell you na plane helirna Nigeria, maybe Europe. That's not estimated time, but 6 hours. And the plane will land there. In fact, in the CNN, I think 1 week prediction of rain and sunshine. That on Tuesday next week, in America, by 12 noon. And every often it happens. That is what science has been able to do. But one thing, as far as we know, still defies science: the uncertainty of death. Oh, when they go, when they kiss,
kwuo ya definitively na ọnwụ onye ọbụla n'ebe a ga-abụ ụbọchị dị otu a. O nwere ike ọ bụ na arụ adọrọ mmadụ asị na o nwere ike ịnwụ oge dị otu a mgbe oge dị otu a. But that is also prediction. Amago m ndị asịrị ha ji ekwadobe ọnwụ ma ha ka dị ndụ taa. It has happened that people onwere eje surgery asị ya na ọ bara uru ije surgery. The surgery bụ 90% death, 10% life. So the person is to manage it until you die. And that person lived for more than 13 years after. Onye nwe anyị nọ ya elu unu. So ọnwụ dị ike. Ọnwụ na-atụ egwu. Ma ndị Igbo ma ndị Oyibo ma ndị na-eju ka ma ndị na-agọ mma onye ọbụla na-atụ ọnwụ egwu. Everybody has not been emechere aparatobe n'ọnwụ. Ndị Igbo ileme ka anyị share relate with ọnwụ na ịha anyị na-aza. The fear of death mere eji weleketezi ọnwụ so ọnwụ biko. Ọnwụ ma ebere. In fact, na ọnwụ ụka. Na ọnwụ atụ egwu, ọ na-atụ mmadụ egwu. In this way there is fear. O nwere ebe ọzọkwa ọzọ bịara ndị Igbo leketa ọnwụ. In fact, webezere ọnwụ iwe. Ọnwụ dị njọ. Ọnwụ zuzie n'ike, ọnwụ zuru ike. Mgbe m jere bere ya ndị uke ha na-eme ọ bụrụ na owu keta onye ahụ ọsọ ọnwụ rieshi. Yisra rieshi, Israeli ịgwala ọnwụ must come. So ile ka ọnwụ si akpa ike. Ile ihe ọ na-eme ka o si egbu okorobịa ka o si egbu agbọghọbịa ka o si egbu nwoke mgbe ọ tụrụ anya ya ka o si ememina ndị mmadụ ịlaa n'ịtụ ọnwụ egwu. That is the power. Mana ndị m fụrụ n'anya ọnwụ nwere weakness. As na ọnwụ nwere gịnị? Kumeleke the weakness of death. As in Greek word, the weakness of death. O nwere sọsọ ofu ebe ọnwụ dị defeated. Ọ bụghị na sayensị. Ọ bụghị na ịgwọ ọgwụ. Ọ bụghị na isi na ịma afụta. Na ọ bụrụ na isi na ịma afụta na ọnwụ ji egbu gị na ọ ji egbu gị. Ọ bụrụ na isi n'ime te Krist. O nwere ofu fada ele kọrọ akụkọ maka ofu nwoke a gwara ya sị ya na ọ na-agba nta. Is a hunter. Asị ya na ele ji egbu gị. You will die from Odia Kobentelok Bele. I don't know which one. Whichever one, I don't know. Ele, onye Igbo mara ebe ele. The man will say, asị na ya agbago mmanụ na-egbu mmadụ, gbaa atụ, gbaa ihe na-egbu mmadụ, asị na ọ bụ ele. Maka ya, o wee resign ya na ịgba nta, ọ sị ya ma gbasị nta ọzọ. Kedu ihe o ji wee sị na ya ma gbasị nta, na ya chọrọ ka ya ele gbuo ya. Ọ resign ya na ịgba nta, ofu ụbọchị ọ na-eku ụra n'ebe were wee na-arịgharị n'elu mgbe ọ hangịchara ihe ọ gbatara na nta. Nwoke amalie ka ọ chụọ ahụ were ka o were ihe kutue were mpu ele o gbagburu agbagbu si n'elu ebe ahụ dafụta taa n'imi eshi nwụrụ ya. Some days after ọnwụ. Gịnị gbure? Inevitability of death. It must come when it wants to come. So ofu ihe meriri ọnwụ, ofu ebe m fụrụ ọnwụ enwere ike igbu bụ n'ime Jesu Kristi. Say amen. Maka na Jesu bụ onye jeru n'ala mmụọ tụrụ ugome gịnị welata. Also Jesu bụ onye jeru n'ala mmụọ tụrụ ugome welata. Maka na ka anyị si echeta n'ụbọchị Ista na oge eruru n'ilu ozu, ọ bụrụ na ilu ozu mere gịnị mepere emepe. Mmụọma wee sị ha, kedu ihe unu na-achọ ebe a? Kedu ka unu na-achọ onye dị ndụ n'etiti ndị mere gịnị nwụrụ anwụ? Ọ bụrụ na Jesu isigo n'etiti ndị nwụrụ anwụ wee mee gịnị wee binie. Akwụkwọ Colossians chapter 3 verse 1 wee na-agwazi anyị sị na anya anyị ga-adịzi n'eluigwe ebe Jesu Kristi nọ.
That if we have died with him, we shall also rise with him. So there are things that death cannot kill, and not through Jesus Christ. Death can only kill the body, but cannot kill the soul. Matthew chapter 10, verse 28. Jesus agwando mazuya. Atuna egu nyelu onye ahụ nwere ike igbu sọsọ anụ arụ. Kama tụọ egwu nyelu onye nwere ike igbu ma anụ arụ ma mmụọ tụba ya n'akụ mmụọ. That is Christ. That is God. Jesus mela anyị ebele. So death can only take your body, but it cannot take your soul. But that is only when your soul is secured in Jesus Christ. Na ọ bụrụ na mkpụrụ obi anyị nọ na Jesu Kristi, ọnwụ ga-egbu anụ arụ anyị, mana ọ ma-egbu mkpụrụ obi anyị. Ọ bụ okwu a ka m chọrọ iji wee bido wee nye nkasi obi n'ebe ezinụlọ anọ. Death has taken Lolo's body, but can never kill her soul. O nwere ihe ọnwụ anaghị egbu. Ọ naghị egbu mkpụrụ obi. Ọnwụ anaghị egbu memory na onye a bụ ezigbo nne dịka Lolo. Otu o si na onye a bụ ezigbo nne dịka Lolo. Otu o si bụrụ onye ezigbo onye otu Kristi, onye tụkwasịrị obi na Chukwu. People knew her as a Christian. People knew her as a Catholic and a good one. One of those old Catholics who are gradually going into extinction. People from mole holes. They were not graduates. They were not graduates, but they raised doctors. They raised doctors. They raised captains of industries. Ụfọdụ n'ime ha bụ ọkpaka ha na-eshi. Ụfọdụ na-eme petty business. Ụfọdụ na-eme petty business. Mana ile anya afọ ihe ha rụpụtara, ifu na onwe nwere ike igbu ya. Dịka Lolo mentioned variously. She was a teacher, but she never went to any school to be trained as a teacher. In fact, o jedịga akwụkwọ mana ọzọfụta graduates. And the graduates are training and raising other graduates. Ka anyị kọrọ nwaanyị aka. Asị m ka anyị kọrọ nwaanyị aka. Maka na ọ dịzị ka ihe ahụ akwụkwọ nsọ na-agwa anyị maka mkpụrụ mustard. Mkpụrụ mustard bụ obere mkpụrụ, the smallest. Mana ofuo obuo ibu bụrụ nnukwu osisi. Onye ejeghị akwụkwọ, o mee ka ụmụ ya niile ya na di ya jikọ aka zụọ ha, ha bụrụ graduates. Ha bụrụ Christians wedded in the church. Question anyị ga-ajụzi onwe anyị mgbe anyị o mee ka ụmụ ya niile ya na di ya jikọ aka zụọ ha, ha bụrụ graduates. Ha bụrụ Christians wedded in the church. Question anyị ga-ajụzi onwe anyị mgbe anyị na-eni ndị dị ka mama bụ ka ndị dị otu a na-ana. What are we doing? Ndị anyị na-azụpụta, what are they? Anụ m n'onwere ugwu dị n'OHODO, ụmụ ego anyị na-eji egbu eshu mgbe ọ bụ eziokwu. N'onwere ugwu dị somewhere there. N'onwere ugwu dị somewhere there. Ọ bụ mgbe na a na-eji egbu eshu eji achọ ego Yahoo. Ka ndị OHODO na-emeta ọfụma. Ma ọ na-amụtara ha. Ile anya ifu na ndị mụtarụ ndị nwa who are kingpins of Yahoo and ritualism. N'ọbụcha nne na nna gbara akwụkwọ. Nne na nna gbara akwụkwọ, ndị zụrụ ha bụ ndị ga-ejedịghị akwụkwọ. Ndị zụrụ ha bụ ndị ga-ejedịghị ụka wee zụọ gị, mee gị ije akwụkwọ, bụrụ mmadụ, bụrụ ihe ịbụ. Mana ndị na-azụta ga-abụ Yahoo na eze nwanyị na eze nwoke. Anyị na-aga ihu ka anyị na-aga azụ. Ana m ajụ ndebe anyị. Anyị na-aga ihu ka anyị na-aga azụ. Bishọp anyị sịrị na ndị ọ bụ ụmụ nwanyị na ụmụ nwoke ga-ejedịghị ụka, ga-ejedịghị akwụkwọ zịrị, bụcha professors and doctors
and the rich men of today. Na ndị ha na-azụfụta ga-abụ Yahoo boys. Ọ dị mma ka anyị jụọ onwe ya ese, anyị na-aga ihu ka anyị na-aga azụ. O nwere ịnọgịdasị ya, Nwachukwu, ị na-aga ihu ka ị na-aga azụ. O nwere ofu onye era bụ n'ofu obodo. One man bụ Lagos nwere ego lata otu e nwere burial. Oyo ego onye 200 naira. After some months, the man came back again. This madman mitikwe yokwa ego ọzọ onye 100 naira. Then n'oge Christmas, o meet the man ebe the man not ready. Si achọrọ ya something, the man chọ si ya nọkwa 50 naira ka ya ji. Onye 50 naira. O si ya de Lagos anyị nọ, ị gaga ihu ka ị gaga azụ. Lagos anyị nọ, ị gaga ihu ka ị mere gịnị? Na ya bata mbụ ịbata mbụ ya oge ego inye 200, nke ịbụwa inye ya 100, nke a inye ya 50. So Lagos anyị nọ, ị gaga ihu ka ị mere gịnị? Ị gaga azụ. Ọ dị mkpa ka ịjụ onwe gị, ụka anyị na-eje, ị na-aga ihu ka ị na-aga azụ. Gị bụ onye ndị zụrụ gị na-ejere ụka, ndị na-azụpụta ha aka gị mma. Ọ bụ ese anyị ga-ajụ onwe anyị, ma ọ bụ ese ndị dị ka Lolo na-ajụ anyị taa. Lolo, with little education, raised, little or no, raised people who are raising others. Ọ ese nne ga na-ajụ, ọ ese nna ga na-ajụ, ka ị nọ n'ụlọ ụka a na-enye onyinye. See if any of your children bịara nye onyinye. Ka ị nọ n'ụlọ ụka a na-anata oriri dị asọ, gị bụ papa na-ekwe ma ndị zụrụ ma ha gara anata oriri dị asọ. Ọ bụ ese onye dị ka Lolo ga-eme ka anyị na-ajụ onwe anyị taa, udo dịrị unu. So death has taken her body but has not taken her good deeds. Amara azụ onye eziokwu, amara azụ onye udo, amara azụ onye ọ gụrụ agụụ ka ezinụlọ ya bụrụ ofu, amara ya azụ onye ji ndụ ya gbara Chukwu odibo ka Chineke si otu anabata ya n'ala eze ya site na Kristi Onyenwe anyị. Even though death is strong, usoro na ndị Chineke ọnwụ ga-egbu gbuo ha anyị n'ugbo ha. O nwere ndị ọnwụ ga-egbu with its strength. Ndị ọ ga-egbu with its strength bụ ndị ndụ ha na-adọrọ na Chineke kịta. They will be killed because they will die on earth, and because na ha da ekwado onwe ha maka ndụ eluigwe, ha ga-anwụkwazi ọnwụ ebebe ma gba ọkụ mmụọ. Ekpere m bụ na imeso na ya site na Kristi Onyenwe anyị. Mana ịza amen, iju onwe gị, ị na-aga ihu ka ị na-aga azụ. Jesu bụ the antidote to death. Ọ ya meriri ọnwụ. Akwụkwọ nsọ gwara anyị na 1 Corinthians chapter 15 verse 54 to 47. Ekele dịrị Jesu Kristi onye meriri ọnwụ ma nye anyị ndụ. Thanks and glory be to Jesus Christ who gave us victory. Thanks to God who gave us victory through Jesus Christ. That victory bụ victory o nyere ndị kweru na ya. Maka na ndị kweru na ya bụ ndị ga-enwe mgbapụta. Catechism na-agwa anyị na Chukwu kere anyị ka anyị mara ya, fụ ya n'anya, mee gịnị? Fee ya n'ụwa nke a ka anyị wee nwee ike binyere na aṅụrị ebe ebe. Ọ ndị fere ya n'ụwa nke a bụ ndị Jesu Kristi meriri ọnwụ, ndị ahụ ga-enwe ndụ ebe ebe. Ekpere m na-aga ekpere m bụ na anyị ama agbacha ọsọ oge ikpeazụ, anyị soro na ndị a ga-achọ achọ n'ala eze n'igwe. Ọ maka na Jesu meriri ọnwụ ka o ji wee sị anyị na ozi ọma agụrụ anyị taa na ya bụ ụzọ, eziokwu na ndụ. I am the way, the truth and the life. Ebe ọ bụ mụnwa meriri ọnwụ na isoro m, aga m lead you to victory over death. Say amen. He will lead you. He has gone to that death and has won it. And if you follow him, he will win it. So, ọ sị na ya na-eji imeziri anyị ebe obibi. Na ọ bụrụ na ya meziche ya, na ya ga-abịa chọta anyị. Ka ebe ya nọ, ka ọ bụrụ ebe anyị ga-anọ. Ọ bịago chọta Lolo.
maka na Lolo agbago mbọ nke o ji bụrụ mmadụ ife ya n'ụwa. Anyị nwere olileanya na ebe Lolo gbara mbọ dịka ndị niile gbara mbọ n'ime Chineke na ebe Jesu nọ ka Lolo ga-anọ kịta site na Kristi onye nwe anyị. Ọ bụ ihe a bụkwazi ihe nkasi obi nyere ụmụ Lolo. The memories cannot die. Her achievements cannot die. She lives in your mind. To live in the minds of those we leave behind is to live forever. To live in the minds of those we leave behind is to live forever. So your mom, her memories lives in your heart. So she lives forever. Onye n'ime unu Maria Fuma kana asu na ọ bụrụ na Lolo nọ ihe dị otu a ekwesịghị ime. Ịmara ihe ahụ na-ekwesịrị ime ma ọ bụ na Lolo nọ ekwene ka o mee. That is how her memory will live with you forever. Jesu meela anyị ebere. Ọ bụkwazi ihe nkasi obi na mama unu alaghị n'iyi. Ọ nwụrụ na nkịtị. Maka ọ nwụrụ na nkịtị unu na-ebe akwa ihe ọgụ nke mbụ. Abraham Cruz select ya real reading. Because reading now is telling you cry. He's not asking you not to cry. He's asking you actually to cry. Cry for the dead. Bee akwa. Mana ka ọ na-asị gị bee akwa, ọ sị gị kpachapụrụ ozu onye nwụrụ anwụ anya, kwanyere ya ugwu, mana gị ekwena karịrị ka o gbuo gị. Ọ bụrụ na ị mara Jesu Kristi, ị ga-eburu ọnwụ Lolo n'isi, ọ ya anyị gbughị ma Chukwu ekwele site na Kristi onye nwe anyị. So, ọ Jesu bụ onye nkasi obi, ọ bụ ya ga-akasi unu obi. Ihe unu ga-eji wee kwa Lolo abụrụ anya mmiri. Ihe unu ga-eji wee kwa ya bụ ihe unu mara ihe ndị ahụ niile ọ kụziri unu dịka ezinụlọ. Hold firm to those things. Keep firm to those things. That is how to keep her legacy eternal. Otu ahụ si wee kụziere gị, so otu a kụziere ụmụ ya, ụmụ gị na onwe gị. Ị mara na ihe nne gị kụziri gị esigo n'aka gị wee banye onye ọzọ n'aka. Ọ bụrụ time to scatter. Ndị be anyị sịrị okwute azụ ma ego na ka okwute azụ Lolo dụrụ n'ọyị. Maka na o nwere ndị ọ bụ site n'ọnwụ nne, ọkacha n'ọnwụ nne. Ọnwụ nna nwere ike nna nwụọ, nwaanyị ekpokọta ụmụ, mana nne achọ nna achọ na ezinụlọ ọ na-afịa arụ. So this is time to stand out and fill the gap. Ọ bụrụ na efiliro gap, o nwere ndị ọ bụ ka ha lichere nne ha ka ha gbasa. O nwere fara asịrị m na since my mother died more than 6 years ago, I have not slept in my own house. Nsi ya why? Osum anmalakwa onye. Nsi ya no, but your brother is there and the children are there. Osum father, brother is brother, children is children to my brother, but there is no mother. Nkube okuchukwu. Say no, you cannot. No go abụọ ga-abụzi ekpokote ha. Ihe dị otu emekele na ebe Lolo na ebe igwe site na Kristi onye nwe anyị. So, if I have me igwe Adab Lolo, be rallying point to the whole family. Banu mbofu na otu a Lolo si wee jikọta unu ọnụ, na otu aka ga emughe jikọta ndị ọzọ ọnụ. Ka abala agbala na nna m, ka na anagba nna nna emegana egbe na nna. Ka ọnwụ ya yara imewe n'unu obi. People suffer trauma from death. Na by anyị maga how to manage trauma. Even ọnwụ gbuo enyi ndị kwesịrị inyere gị aka na-abịa sụkwasị gị n'elu mee ka ha egbufue gị egbufu. So ọ bụghị ha bụ ndị be anyị. Anyị amee mmadụ ka ndị nna nna anyị ha si wee kpachapụrụ ndị mmadụ anya mgbe ha nọ na mkpa. Oge mbụ ọ bụrụ na mmadụ anwụọ, a na-abịa gbaa mbọ fụ na mkpa ọnwụ amadakwasị ndị ahụ. Ọ bụrụ na asị na-akwa mmadụ n'oge oge mbụ, ọ bụ ụmụnna na-atụkọta ego vute mmanya eji aṅụ ụbọchị ọ bụ. Ọ bụrụ na ọnwụ gbue n'ezinụlọ, a naghị esi nri ebe ahụ, na ọ bụ ndị obodo, ndị egbute obubu ndị na-evute nri a na-esi ebe ahụ. Mana kịta na mmadụ nwụọ, ndị egbute obu ahụnyụ ọkụ bịara n'ezi ọnwụ. Ọ na-eme ka ọ na-eme. In fact, ịkpọ ndị committee of friends, ndị ga-enyere gị aka ka ị plan ọnwụ mama gị.
ihe a na-echeki bụ imekwere ha ọfụma na nke ma uncle a, it was an eye opener. The first day akpọrọ ha egotere mmanya o ofu ekpọ m ndị anyị unu emere gị like this nsị a gị ụtara anyị kwesịrị isi nri na ndị mmadụ rijuo ịhụ ha mara na unu dị ready to be helped and nchere na ọ bụ njakịrị before the burial agba nna ndị na-abịa inyere gị aka ịkasi gị obi na-achọ ka ị chere ha nri ka ha bịanyere gị aka. Ọ bụ gị abụ eji mara ndị Igbo, there is no sympathy, there is no more empathy. Ihe dị otu a adịghị mma. In fact, mmadụ nwụọ kịta na some of the first phone calls ị na-enwe abụghị consolation. Ndị a Ifeanyị asịrị mma gị anwụ ndo dienu Ifeanyị biko onwe kekunu shi wee chọọ kanopi nke a na-ada Abraham tent ana m enyebekwe ụna amaghị ihe o ji wee kpe Ifeanyị advertorial na katara nke m adị m emekwe nke adị m achaji too much ihe ndị mmadụ na-emebe so nke m na-adị obere. Ndị nle na-akpọ gị na fon na mama gị nwụrụ ma papa gị nwụrụ bụ ego ha ga-erite nke ka nke bụ na ị bịara be ndị bụ isi iwu n'abalị tata na ijita ahụ pure water atafuru, ijita ahụ bia aṅụkwụtara kula kara kpọm na fon maka kula nke last Saturday, kula eziri ezi, kula anaghị abanyeho ndị be anyị kula na ọbanyeho onye riche o vurute nri vuru kula megịnị la kreti mmanya 13 spoon plates ọkwa ndị bịara isi mmadụ ndo ịma na ha nọ na-asị gị ndo ma ha na-asị gị na ntọ isi ka ịtọ eme envelope ijita ahụ 20 naira 20 naira. So ọ dịghị aka ga-asị na anyị na-ayọ ụyọ ma ụmụ onye ọzọ ma ndị Igbo sịrị na efuru ozu onye ọzọ. Ụwa bụ Ruben, ọ bụghị fara Ruben n'ebe a, ọ na-eru eru otu a fan na-eku fan na-eru eru o kiri je n'aka nri bọchị na ahụ gị bụ oje ebe onye ọzọ eri nke onye ọzọ ajadabeghị. Onye nwe anyị nọ ya n'olu. So family, we want you to be consoled. Ye nwere ihe ị ga-ahụ taa ka ọ gbawa gị obi. Ịhụma can water atọrọ nga ya half drop wa ya gbawale gị obi. You are giving your mother a befitting burial. You are not actually calling a party. And do not be interested so much in what you will get. Be fulfilled that your mother lived a good life and you gave her a befitting burial. Ka Chukwu kasie unu obi site na Kristi onye nwe anyị. Ka ya otu ọ bụ na o siri dị ọ ga-adị mma ma emesịa n'edi ya n'ihi okwukwe n'edi ya n'olileanya ndabere n'aka ya etu ọ bụ na o siri dị ọ ga-adị. May the God of all consolations comfort you and console you. Ọ ga-akasi unu obi maka na Jesu Kristi bụ nkasi obi ndị nọ n'afụfụ na ndị nọ n'uju. May he comfort all of you through Christ our Lord. N'ikpeazụ ndị m fụrụ n'anya anyị ahụgo na ọnwụ na-egbu anụ arụ mana o nwere ike igbu mmụọ. Mana mmụọ ọma-egbu bụ mmụọ nke nọ na Jesu Kristi onye sịrị anyị I am the way, I am the truth, I am the life. Ọ ndị so ya bụ ndị ọnwụ ga-egbu anụ arụ ha mana ọ egbu mmụọ ha. Say amen. Ọ ndị so Jesu ka ọnwụ ga-egbu mana ọ emebi ezi ọrụ ha. Akwụkwọ Revelation sịrị anyị that their good deeds follow them. Na ezi omume ha ndị nwere ime Jesu Kristi na ọ na-eso ha. Ya ọ dị mkpa ka ị na-ajụ onwe gị ị na-ebi ndụ n'ime Kristi kịta. Are you living in Jesus Christ? Or are you still vacillating between life in Christ and life is in the body? Ebe ọ bụ Jesu bụ ndụ eziokwu na ndụ, ebe ọ bụ ya bụ ụzọ eziokwu na ndụ, enwụrụ soro onye megana onye vọk.
ebe a na-asị anyị na Jesu bụ ụzọ, eziokwu na ndụ, ụfọdụ ka na-eje egburu ekwensu efi, ụfọdụ ka na-eje agọ mma, ụfọdụ na-eje ụka, ọbịa ụka taa o mee ihe ọzọ echi. Ị na-awọrị mmadụ, ichere na awọrị Chukwu. Chukwu bụ mmụọ ọkasị akasị, onye eji aka ya mee gịnị dịrị n'onwe ya, na-enwere isi mbido ma o nwere gịnị njedebe, bụrụzie onye okike, ose bụrụ ụwa kasị gịnị ife niile. Ọ ma arafunata mmadụ nke mmadụ na-eme gịnị na-arafunata ya. Mana ihe anya na-ahụ na-eduhie ụwa. Otu anyị nọ, anyị nwere ike nọ ka ndị otu Kristi, mana o nwere ndị na-agba mbọ ka mmadụ si na ha bụ ezigbo mmadụ, mana ha anaghị echeki ihe Chukwu ga-asị na ha ga-abụ. Ụbọchị ikpeazụ ọ bụrụ ihe ndị ụwa na-ekwu maka m ka a ga-eji kpebe ikpe sọsọ. Ihe a ga-eji kpebe ikpe bụ ma nke m mere na nzuzo ma nke m mere n'ihe, maka na Chukwu na-afụ ha ncha. Anya gị dịrị n'ebe onye bụ ụzọ bụ Chukwu nọ. Ọ bụrụ na iso ya, o nwere ihe ga-apụ na ndụ gị, o nwere ihe ị ga-akwụsị. Onye nwe anyị nọ ya n'olu. Mana ọ bụrụ na isogbu Chukwu n'ezi mmụọ na eziokwu, ị ga na-aghọ aghụghọ ịbịa ma ụka nta ịkwụsị, maọbụ ị na-agba mbọ ka ịbịa ụka ụbọchị ụka, mana ka ị bịara ụka ị nọghị n'oriri dị asọ, maọbụ ka ị na-eje ụka ị na-akpọ mmadụ ibe gị asị, maọbụ ka ị na-eje ụka ị na-aghọgharị aghụghọ. Chukwu ga-ekpe ụwa niile ikpe, o nwere onye ga-ezonarị Chukwu. Aka m ga-eji mechi bụ maka ndị na-eche na ha ga-ezonarị Chukwu, ndị na-eje ụka na-agọ mma, ndị na-eje ụka na-akpa arụ. You can never hide from God. He is a just judge. And ọ na-afụ niile anyị na-eme. O nwere one boy, papa ya sịrị ya weta ngwu ka ha jee oshi ji egede ya na nna ya. Papa ya sị ya ngwa weta ngwu, nwere bụ na-eke ngwu sa weta ka ha jee gwute ji. Mgbe ha na-eje na the boy amaghị mgbe eje, mana mgbe e rụzuru na ego, ọ bụrụ na ọji mmadụ ka a na-egwu. We are going to steal yam from people's farm. So papa ya wee sị ya nọrọ n'ụzọ ka ya baa gwutere ji, na ọ bụrụ na mmadụ abịa ịsị ọbịa bụ their passcode, nyanụ ọbịa ka ya gbafụta. The boy sị ya nakwa ji mmadụ, ọ sị ya shut up, mechie ọnụ. O wee baa ogwe ka na abụ. The boy sị ya ọbịa. Papa agbafụta. Ọ sị ya kere onye ọ bụ, ọ sị ya na ya ahụghị ga, ọ sị ya kpachara ya anya, a na ga-egwu egwu ebe a. The man bakwa m ọzọ tụkwuru ala gwu egwu, ọ sị ya n'ọbịa, ọ gbafụtakwa m again. Ọ sị ya kere onye hụrụ, ọ sị ya papa, ọ sị ya na ikwu okwu na ya amachie gị ntị. The man lachikwa m ọzọ before na-egwu eto, ọ sị ya n'ọbịa. The man chụbazi ya ọsọ, chụba akpanye ọda. Ọ sị ya na itie m ka na-eme etie mkpu na anyị na-ezo oshi. Ọ sị ya kedu ihe ya ji sị gị na ọbịa gị gwa ya, ma ọ bụ ịhụ mmadụ na-asị ya na ọbịa. Sị papa na ya nwere okwu na onye na-awa, onye na-ele gị karịrị onye na-awa, onye na-ekpunu na onye na-ele gị karịrị onye na-ekpunu. The person looking at you is higher and bigger than the person you are hiding from. Onye bụ onye na-ele ha anụ m te, onye bụ onye na-ekpunu. That is the crisis, the bane of present day Christians. Ọtụtụ ndị otu Kristi na-agba mbọ ka mmadụ ya na ijide na ha, mana ha anaghị ajụ ese ma Chukwu ọ na-ahụ ha. Ọ bụrụ na ị buru n'uche na Chukwu na-ele gị, you will not do everything that you will do today or tomorrow. Just like ofu fada mere Thanksgiving, ndị parish emekọtago ihe, wee were kamera tinye n'azụ ụlọ ebe a na-eshi nri taa. Ọ bụrụ nkwuche ha kịta, Ifeanyị na nwunye Ifeanyị na ụmụ nwaanyị ndị ọzọ unu echeke ebe gị na-eme n'ebe a na-eshiri anyị nri. Fara wee tinye kamera, ụmụ nwaanyị amụrụ na kamera dị ebe ahụ, wee hụzie ka ụmụ nwaanyị tee ndị isi ndị nne, ọ bụ eweta ụtara apịa ya ka enubeghe na pọs. Fara wee kiriche ya gbaghe nkịtị, wee sị ha bịazie ka ya kelee ha maka nri ha shiri, tinyere ha TV ka TV na-eme. Fara wee gbagozie n'elu wee chenjie TV to kamera.
ị na-ahụzi ebe ha na-eke ofe eke na waterproof ekechie atụba na akpa before fara na-agbadata na meeting na-agbasa ama onye ma anyị nọ ya unu otu a kamera fada shi na-ekiri ụmụ nwaanyị a otu a ka anya Chukwu na-ele anyị ncha n'ebe a sọ ọ bụghị ha bụ ndị be anyị mana ihe anyị na-agbara ọsọ bụ ka mmadụ ya na ijide na anyị ị nwere ike gbanarị mmadụ mana ị gbanarịrị Chukwu ma ọ Chukwu ga-ekpe gị ikpe na ọ bụrụ mmadụ anya gị dịrị ebe Chukwu nọ onye si gị na ọ bụ yanwa bụ ụzọ bụrụ eziokwu na ndụ ọ bụ na anya gị dịrị ebe Chukwu nọ ọnwụ ga-egbu anụ arụ gị mana ọ ma egbu mkpụrụ obi gị dịka Lolo onye fere ya n'ezi mmụọ na eziokwu ị ga-abụ candidate for heaven site na Kristi onye nwe anyị. Anyị kwụrụ n'ọtọ. Ka anyị were n'okwukwe na ntụkwasị obi kpọkuo Chukwu nna anyị onye dị ebe na onye si n'ọnwụ kulite nwa ya bụ Jesu Kristi ka onye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nzọpụta. Mama anyị bụ Lolo Roseline Onyeugwu Isiwu ka o keta oke ihe nke mbilite n'ọnwụ Kristi bịa bata na ndụ ọhụrụ nke udo na aṅụrị. Ụlọ ọma gị dị n'eluigwe masịrị ya n'ezie biko. Maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa ka ha bịa kwere n'ozi ọma nke nzọpụta ebe gbanwee ndụ ha bịa were okwukwe na Kristi bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ. Ụlọ ọma gị dị n'eluigwe masịrị ya n'ezie biko. For all who are gathered here to pray for Lolo Roseline Onyeugwu Isiwu,
May we live, act, and speak in full realization that one day we shall be called upon to answer for our thoughts, words, and actions. maka ndị na-ata afụfụ nke ahụ na nke mkpụrụ obi ka ha gharakwa iche na Chineke hapụrụ ha. Ụlọ ọma gị dị n'eluigwe masịrị ya n'ezie, biko let us pray for all who have come here today to pray in the spirit of faith. May we all be part of the kingdom of God. Sọpụta dị obiọma ihichapụrụ anya mmiri niile nke nwanyị ajadu nke Nena mgbe ịghachiri ya otu nwa ya, kasie ndị niile na-eru uju obi maka ndị nwụnarịrị ha. Ụlọ ọma gị dị n'eluigwe masịrị mma, ma n'ezie ụlọ ọma gị dị n'eluigwe masịrị ya n'ezie, biko ka anyị gbakwunye n'ime obi anyị ihe ndị ọzọ dị anyị mkpa n'ofu n'ofu. Anyị na-ayọkwazi enyemaka nke nna anyị dị asọ Virgin Maria na nke ndị nsọ na ndị mmụọ ozi niile nke eluigwe, ka o sebụrụ ụwa biko mee ka ekpere anyị ji umeala ekpe rute n'iru nke ya maka nwa odibo ya Roseline na nke ndị niile nwụrụ na Kristi onye dị ndụ na-achị ebe ebe. Baduro wedi
Yoba no munem kaja mono biga so Chineke jike nini nara. Anyị na-arịọ gị ụdị nwere ka ị mere mkpụrụ obi nwa odibo gị Roseline ebere, onye anyị ji maka ya chụnyere gị aja otuto nke a. Anyị na-arịọ ka o nweta mgbaghara nke njọ ya, bịa nwetakwa ezumike ebebe n'etiti ndị nsọ gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwa anyị. Onye nwe anyị nọnyere unu. No buneno ani nyenu diwe no chukwu hani ekele kwesịrị ezi bụrụkwa eziri ezi ọlụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dị nwenụ m narị nsọ Chineke jike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi siri chawapụta n'ebe anyị nọ, ka ndị na ha ga-anwụrịrị na-erute nweta ntasi obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị ose bụrụ ụwa, ndụ ha anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọikwu anyị ụwa ha mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ dị ebi ebi n'eluigwe. N'ihi nke ha anyị na-eso ndị mama na ndị si mama, ukpu eze na-ehike ọchịchị, ha na-akwụsị igwe ndị agha niile nke eluigwe, na-ekwu ukwu otito gị ebi ebi na-asị. Sanctus Dominus Deus Sabaoth, Venus in Celi Gloria. Hosanna, Hosanna, in excelsis. Hosanna, Hosanna, in
Ere nseze dị nwere bụrụ isi nke adụmasị ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onye ndị ọzọ site n'ịkwasị mmụọ gị ka a wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwete ka edu ya n'ahụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa anyị ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ unu niile nke a bụ ahụ m ka a ga-edoro nye maka unu. Tụọkwa ka o si mee mgbe a richere ndị anyị asị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ihe ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọ unu niile ka a bụ iko nsọ nke ọbara m ka ọ gbaa ndụ ọhụrụ dị ebi ebi. A ga-agba ha n'ihu na n'ihi imerime mmadụ ka ewe gbaghara njọ gaa, na-emenụ nke a na ncheta nke m. Your holy day to Lord you remember. Your blessed resurrection we proclaim. You are coming in glory we await. Ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ewunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka m na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na bishọp anyị Godfrey na ndị echiri echi niile. Cheta nwa odibo gị Roseline onye si n'ụwa nke a kpọrọ ka ọ bịakwute gị, ebe jikọrọ anyị na nwa gị n'iyi ọnwụ ya. Mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụ na nchekwube nke bilite n'ọnwụ ahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ ele nwụrụ anwụ ihe nke gị. Anyị na-arịọ gị ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nke Chukwu nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kamgbe ụwa tụọ ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Yesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụ n'otu niile si adịrị gị Chukwu na ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Ebe nyere anyị na-enye ndụ, anyị abụrụ ndị eji nkụzi nke Chineke wee zụọ, ka ụnụ nka m obi kpe nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị osebụrụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchegbu dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl, udo ka m na-apụrụ n'udo nke m ka m na-enye unu,
elekwana anya na aja anyị kama n'okpukpe nke nzukọ gị, nye ya udo n'idikọrọ otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebi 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 ebi. Udo nke o si bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibe unu ekele nkudo. lee n'ụwa atụrụ nke Chukwu na-eri nwa Jesu Kristo na-egbochapụ njọga nke ụwa, ha dị ngọzikwa na-akpọ n'ori nke nwa atụrụ Chineke.
to this moment. Tenenya Sonia Nino. Tenenya Sonia Nino Wine. Thank you so much, Wine. Thank you so much, Father. Biko, oh Father. Biko, oh with the other priests. More choro to with the other priests. More choro to recognize. Not there. Not there. Ne nyani moral and spiritual upliftment. Heshre ENUGU babar. Biko. Abugo ofonye boni ofonye boni abugo nyibu. Reverend Father Emmanuel Iheme, please stand up biko kai from order of Mother of God, right? Deje. The second person, Reverend Father. You're welcome, Father. Then Reverend Father Dr. Charles Chassis OHODO. I saw him. Father Charles Deje, Allah Deje. Then my own brother, Reverend Father Anthony Adal. Anthony, yem kukuru guka. Gi kelemar mundo walile. Enugo. Gibo mara so no naso. Kelemar muheka. Deje. Achọrọ m ndị izizi bụ ka ga-enkelemandụ ka lile te cat keys ka biko no gbaghara m ka cat keys ndị choir manservants ndị St. Thomas Catholic Church CWO and ndị Sacred Heart biko no ekele m ka ikpere m dị m n'ala ana m ekele ndị St. Mark Station, bus station anyị na Umegwal. Biko, deje n'unema, gunume gbakụtacha anyị ruta na ụbọchị dị nwa. Ana m ekele ndị otegwubo mmadụ nwanyị anyị ji maka anya gbakọta taan. Ndị otegwu, ebe ndị ala na-eme, ha mara mama m. Ana m ekele ha, ebe ndị nọ n'onwe. Ekelekwa ndị Umegwal lara. Lọfụtara na achara ugo nwanyị ọ bụ ana m ekele ndị Umegwal ma m na-ekele onye isi Umegwal bụ nna m Sir BUI Brendan Isiwu and Lady Isiwu Deje nna m Deje ana m ekele Dr. Peter Isiwu bụkwa my uncle Asan Deje uneman ka just a little time. My community, Gabugo OHODO, Access Bank family, and represented or led by Chief Chigemezu Anoku, Kaska. Welcome, sir. That's my regional manager. I'm sorry. Please pardon me. I'm not supposed to mention names because of the security situation, but I cannot keep quiet at this moment. Seeing you here, coming all the way from ENUGU. Thank you. With Dubem Etukoku and other Access Bank family. And Kelekwa Esut family, not here, led by Deputy Registrar, Mrs. Ude, and other DRs not here. They Jane. And Mekele in the Akusinachi properties, ebe my immediate younger brother Nara. And make IMT family, ebe the last one now. And make IMT also my sister, no anoga around, unfortunately, but ne adanya no chita onwegi yo medigeta na ye adakwe shiri me, bo barrister Kachi Otwanya, and the son, bo Doctor Obumneme Otwanya, Darren. Thank you. And make the Noble family, ekele Nkwo Elite Group, ekele Kings Club, OHODO, ekele Divine Mercy family. Onwere mba anyị na-eje adọta ike every 3 p.m. Divine Mercy hour. The family not here. Represented by Virginia Ene and Mrs. Ozo, they head all the way from ENUGU, J. Badata.
and make a better covenant family. It's also a prayer group, a Catholic prayer group. IGBO Nee ENUGU INEJ ese Puruchukwu adotakwu obere ike. Bikonu, another permission. Enwere m former local government chairman, Igbo ETITI, Honorable Dr. Obona Idike, Obons Deje, and my brother, both the present Commissioner for Information in Enugu State, Onune Kure Enugu, Asalago OHODO, Honorable Dr. Malaki Abo, Yana Munyanya no here, Deje, Alan. I'm making Professor Emma Ido, both the present CMD, National Orthopedic Hospital. Prof. DJ, Prof. A week tan anye ligde papa. Right? A week today. Baga, I lile jihezu boshop. I'm making Mrs. Ijoma Amo. She came all the way from ENUGU. The principal, Roseville Secondary School, ENUGU, ebe my daughter no. She came with the teachers, Jane Onyere Kamsiyo, Biko no sa de Jane. Ka, and Mario, Nandema ele lutagene, Okonya na anagma hukozo. No, before me lutaba, Biayamenya, before my home, the Biko, only other than Nareke, the Rasa, Peter Ezugu, and Lady Ezugu, Dejane, Sakle, Uguru, Ahugomugo. Ka, Dejane and the Bay, a Peremobo, Negunu, Jishirike Shebu Nuno, Baruta, Bia Inonirani, Tana. Nan masin ezechitoke ditarunu je dilunu na-enweghị nsogbu ọbụla n'aha Jesus Christ onye nwanyị. And ma ekele all the committee members nye ka ahụ na ihe na-aga ọfụma. And ma sị ezechitoke abịa na ebe unu eshile weta ihe unu wetara je eti ọ bụ iji ụkwụ ọ bụ ekpere ọ bụ ego na Chineke na-aja akwụghachi unu ụgwọ n'aha Jesus Christ onye nwanyị. I nwere a very important person here, Justice Adobai. Justice Adobai, ka ọ bụrụ na ije eguzogo OHODO sigide eje nọ ya amasị m. Ka ọdọ ha na-aga na-emete darın ne anyị gbasa ụka na ọ ga-abụ ijeje eli mama m, that's interment, na etighi ezigbo late Igwe Fidelis Asogwa issue. After the interment, na the reception mgbe anyị ji anọje kiye onye ọdịgị mmụnyi chi ya n'aka ụnụta bụ na Federal Polytechnic OHODO na field anya. Ya bụ mgbe anyị ji anọje kiye ndị mmadụ mmụnyi mee ndị ụka na ndị fada ji anọkwu parish priest anyị na n'onwe ha ka otuto dịrị nụ Jesu. Sorry for taking so much of your time. Thank you. Otuto dịrị Jesu. Unu kamara ya ka na o nwere courage. Ana m sị Chukwu n'ome udo onye o jiri mere ọkpara. Amaghị m ndị ọzọ ka mmadụ ka ha si eme o na ọbụna ahụrụ m Ifeanyị, Prince Ifeanyị as somebody so wonderful and balanced. Chukwu ga-eme ka o dunye ya nwaanyị mara obi ya, mara obi Chukwu, mara ihe ọma. So every time you see him, he shines as if he's still 20 years. So anyị na-ekele Chukwu n'ụdị ezinụlọ na-eme. Asị m ka m kelee me onye gwara anyị okwu Chukwu.
onye gwara anyị okwu Chukwu ọ mapụrụ m obi onye a m hụrụ ya maka na ọ na-enwe kata ncheme na ọ ga-asị m chọọdụ onye ọzọ na-enye ama mmenwute ya. But he knows how painful it is to ask me to look for another person. Ouvre Shijie to deliver this homily. Munuhuma yunuhuma no ne deliver as if ne no the 100% fit. Neshi no wege na yaya. Of somebody who knows how to commiserate with one who is weakened by physical challenges. Of somebody who knows how to identify with the weak, how to identify with the needy. And I say, Father, Nime, thank you so much for such wonderful homily, your disposition and everything you told us. Thank you so much. The Father Nuna Hogon and when Moke Kele Chemerunu, the Prince, a fine, and make Kele Vocation Director from Soka Diocese. Father, Very Reverend Father Dr. Moses Ugu. Biko Kele Meramunda Father Nine Neba, Mobruno Wironya Kelig. I answer a day, Jane. I answer the Father Gana. Naran. Okay, Asalaga no hood. Oh, Honorable Doctor Asalaga no hood. Because Kelerim all the political classes here. Kelerim undo hood nine. Ohodo na Asalaga na su no gana. Daran. Asalaga. Anya sukwamaga deje nebany. Oh, we are the present commissioner for information in ENUGU State. Onye information anya amara na ihe made in ENUGU State. Ogbechi enkat na ENUGU State are dormant. Welcome, Asalaga. Okay. Anyị na-asịzị ekpere ntọrapụ. Anyị na-ayọ very Reverend Father ka ọ bịa kpemere anyị ekpere nke ntọrapụ. Aka amago m anyị ekelecha mere ndị gụrụ ihe ọgụgụ na ndị kwere responsorial sam. Anyị kwụrụ n'ọtọ. Adịghị ike n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ. Anyị bụkwa onye eji ọnwụ gbapụta, onye akwụgoro ụgwọ oji, onye mere ka ya na nna dịkwa na mma, na onye ebukwara n'ubu aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebe ebe, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ niile. Dịka ndị niile na-anwụ n'ime Kristi, anyị na-ekele gị n'ihi ihe ọma nke iji gọzie nwa odibo gị a na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị a bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obi